bịa ụmụ nwoke bịazie na ebe a ka m pịazi unu ore ọkwefu oge ifili na ịma ihe ịpịasịa nwaanyị gị ọkụ onye gị nwaanyị ma ọ nwunye gị ịbịa ị na-emeli ya ihe a na-emeli ya ihe bifo ịmali a isi achọgodo gị ego isi adịnyegodo gị ego ka o nwee ihe iche ime o nwee biznes iche ime ụmụ nwaanyị ka m pịa gị ịghọtago m ga-emezi unu expose asị ụmụ nwoke ibe anyị ihe anyị na-eme in most cases you love that girl. In most cases they use ọkwa ahụ ịmala apịa a manipulate that girl. Ụmụ nwaanyị ka m gwa gị na odogwu nwoke kwụ ọtọ ebe ị nọ na nwoke ligolu gị n'elu pịa gị ọkụ 2 hours ọ bụla evidence of love. Enwe ndị bụ ya enwe ndị nọ na kiki mgbe ọbụla maybe na gị nwa bụ kiki tụ onye ahụ na nwoke ligolu gị n'elu zọọ gị from morning till night ọ bụla evidence of love. Ọzọ kacha gị ọzọ saa brain gị ihe ọzọ ịma woti gị na high jump. Some of you people na-eje ebute ego nye ga ama na ala ọbụla gị emechi ụgbọwa ha gị obi ịpụta na pages m na beach the guy I did everything asị ka ọwụ. Watch out for those red flags, something ị ga-ama ọ bụ na ị na lock all your brain. See ejizi na odogwu shift to your brain, shift to your brain you go problem. Your judgment got the shallow. You compromise go everything just make your judgment. Garaman no more bu na ị na-eche ka odogwu ya na ọ tọtọ ogo odogwu. Onwere ihe dị reasonable gị na onye aga akale ị na-ede abụrụ onye anwansa na-eligo odogwu ọ bụrụ onye anwa njụ gị ka eke isi n'ọlụ nne ka eke isi n'ọlụ ka etila akwa iyi shift goro ka mfụ mee nke a na-akọ ya eli uche gị dị ya